bụ appreciation number nnetili nwezu ọ kpọtara m n'iru ebe agụ polo ndị fa na-eme tinye m n'iru oche eyi n'ezie na ụmụ nwa mgbanye ka o mere usoro ndị ọga akwụghị ego n'akụ soro ọnụgụgụrụ ekene bụ jele nwezu udo omegolu m ife okwelu na si na akwụghị ego n'akụ maọbụ eluigwe Jesus Christ omegolu m ife okwelu na electrocuted. I not charging, I shine. Onye akwụnyere n'ọkụ bụ onye agọziri agọzi. When God gives you a testimony, akwụnyego gị n'ọkụ. Ị na-emebu n'ọnụ tupu akwụnyego gị n'ọkụ. Tata bụ wedin gị nwanne m, akwụnyego gị n'ọkụ. Ị na-asa moto fụrụ gị ka ị na-ekupụta nwa, ị nọzi n'ọkụ na-asa ibi ọga, akwụnyego gị n'ọkụ. Na high tension ka ọ kwụnyere Chikobi. Ebupụ oteghị onife a na-eme, nwanne nọ na-adị egwu ụwa gbaghịgharị. Onye ike apịa aka gị egwu nwanne m, nwanne nọ na-akụ akụ ehi, adịghị ka ibe n'elu ụwa m, nwanne nọ na-ebu alili ehi. Akwụkwọ gị n'ọkụ n'elu ụwa inwelo batrị, ọ dị ka ya nwa nweghị n'ụgbọlọ batrị. O nwere mgbakwu pụrụ Chikobi n'ọkụ nnebebeghị. Ọ bụrụ ọsọ na mgbakwu pụrụ n'ọkụ fatu furu waya m, frozi m waya m n'elu ụwa wee bakweghị. Mgbakwuru nwezi udo n'elu ụwa wee mee m mma n'ezienu Chikobi. Nwoke m ole ma mmala ọka mmiri akọwa ya eje m ọnụ ole n'ukwu ife n'onwe ya Saliba, egwu asala ọkụ amala akaligo wanda muma amala salago wanda muma amala akaligo wanda muma amala salago wanda muma amala akaligo wanda muma amala salago. Magara dị ndụ wetụlụ ugo m ma Chukwu sọrọ kwue. Asị n'okwu adịrọ m mma n'isi n'ụwa n'ọmụsisi gbagetu mana onye timelu eze n'ụwa m n'ọbụ onye abụghị echi eze. Ndị mgbu na-eje na-ajụgharị ese na mmụọ na-achọ ebe ọkụ ga-esi nwunite. Kafakwụkwọ onye kwụ n'ọkụ tupu ewaghị ahịa, ọkụ ibe ebe a na-arụzi n'elu uwe. Gbasi na onye na-akọmitiri n'ibe ebe a na-eme na amali ego onye na-ekwu okwu n'elu ọhụrụ nwezu Jesus epurugo harange n'ugonu n'ezie Chikobi oji Chukwu jide n'ụwa kambe.
na-ajụ n'obi akpọ oge na-apụta iti na be nwezudo nọ n'ebe mgbe m na-eji eje Thanksgiving na chọọchị unu n'ebe n'obi akpọ mgbe m na-arụ Angels Road oge nwezudo n'ojelebe mgbe m na-eso osi na chọọchị n'ebe oge na-ekwe ekwe na mberede n'ụzọ n'ebere chi malili mgbe na-emere n'ikpe ya na ọkamu ịnọdụ na klọb na-ekiri stripajas oge na-eme dry fasting na njesfe ịnọdụ na jointi na-egbu azụ n'ala mmanya kwesịrị akwụnye m n'ọkụ ị na-eti mkpu anyị ka ị gwara nwa ya bụ iso na ngozi akwụsịgo iso wee tie okokokoko o nwere ibe ihe emenwuzi n'elu ụwa na chukwu edego ife bala ababago afọ m bụzi salịbọ chikobi Jesus Christ oke mmadụ na amala onye na-anụ egwu nwezudo ka nọ n'ọrụ ọ ga-akwụnye gị n'ọkụ metụkwasị ya onye nsọ pụtasacha ebe na-ekwumeduka mmechi n'anya n'ọgwụ redala ewuchapụ ha dịka oke mmiri ozuzo naanị ụra ka ha bụ n'ụtụtụ ọ na-agbawụzarị na-etokwa eto na anyasị ka a na-ebipụ ya o wee kpọnwụọ n'ihi na ọ na-agbawa ọzara na-etokwa eto n'ihi na emewo ka anyị kwụsịa n'iwe gị ọ bụkwa n'ọnụma gị ka emeworo ka anyị maa jijiji idowe ajọ omume anyị na nke idowekwana ihe anyị zoro ezo n'ihe nke iru gị n'ihi ụbọchị anyị niile agwụwo n'ime ebigo oke nke iwe gị anyị amawo arọ niile anyị bụsịa dịka otu nzume ụbọchị arụ anyị dị ọkara 310 ma ọ bụrụ na anyị site n'ịdịka ọkara 4 otu nganga ha bụ naanị onwe ha n'ọlụ na ajọ ihe n'ihi na ọ gbapụ ọsọsọ anyị wee fela dịka nnụnụ onye maala ike nke iwe gị na onye na-arụbiga oke nke iwe gị dịka egwu nke Papa
belongs to the Lord forever and ever. Amen. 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 Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord forever and ever. Amen. Saying amen. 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 Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord. I say renew must bow, every tongue must confess that Jesus Christ is the Lord. Hallelujah. Jesus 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 Christ is the Lord. Hallelujah. Jesus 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 Christ is the Lord. Igwe, hallelujah. Onye bụ mmalite ụlọ ọgụgụ Anyị na-ebuli gị karịa chi niile. Anyị na-ebuli gị karịa alaeze niile. Ebe gị bụ Jisọs na-achị, ọ dịghị ike ọzọ pụrụ iche. Anyị na-ugwu ikpeazụ. Onye nwe anyị, gị onye ọ masịrị, i wee rute ụmụ gị n'ebe dị iche iche. Anyị wee bịa n'ije ozi nke ochie a. Dịka mmadụ, anyị adịghị ike. ma gị bụ Chineke dị ike. Onye nwe anyị, anyị na-adabere n'ịdị ike gị n'oruchi a. Ka ije ozi ndị a ga-eche wee bụrụ ihe ị ga-anara nke ọma. Anyị ma na ọbụla dị ugbu a, ọtụtụ n'ime ndị ezinụlọ na ndị enyi nọ na-eje ozi na-akwadobe maka echi na ụbọchị taa. Dịka anyị na-ekele gị maka ezi ngwa ọrụ iji ụmụ gị na-akwara, anyị na-ekele gị maka ezinụlọ ndị na-achụna niile, na-ekele gị maka ndị niile iji akwara ngwere n'oge a. Kpatụma Igwe Nkwelle Ezunaka Kingdom, onye ọ bụ nne ya ka a na-akwanyere ugwu ikpeazụ a. Onye nwe anyị, ọbụna dị ugbu a, anyị na-arịọ n'ike nke ebube gị ka ike gị gbadata to influence this environment, ka site na mmalite ruo na njedebe nke ịkwanye ugwu a n'ikpeazụ a, ka ọ bụrụ naanị ike nke mbilite n'ọnwụ ọbara gị Jizọs Kraịst ga-achị. Maka n'imego ka anyị mara na ebe gị bụ Jizọs na-achị, ọ dịghị ike ọzọ pụrụ iche, ọ dịghịkwa ike ọzọ pụrụ iguzo. Ya mere site na mmalite a wee rue na anyị eme mmemme anyị were n'uhuruchi ya, wee gabasịrị ndị ọzọ were n'ezinụlọ a, anyị na-arịọ nnọnyere gị, anyị na-arịọ ọlụ ebube gị,
anyị na-arịọ ike gị bịa chịa site n'ebere, chịa site n'abụ olu ọma, bịa chịa site n'okwu nsọ gị na ụzọ dị iche iche anyị ga-esi wee nye gị otuto. Gosi ụwa na-ebu Chukwu ka ọnọdụ anyị bịara ghara ịbụ iru uju, kama ka ọ bụrụ crusade ime ka ndị ọzọ mara na gị Jizọs na-asọpụta, ka ọtụtụ mkpụrụ obi dị ndị ga-anara ọkpara gị dịka onye nwere onye nsọpụta, ka ọ bụ ndị gị wee zuo oke. Nọnyere anyị n'uhuruchi a, nọnyere ezi obodo anyị niile, na nchịkọta ihe niile naanị gị ga-eri otuto. Anyị na-arịọ ihe ndị a n'afa Jizọs Kraịst bụ Onyenwe anyị. N'ihi na asị na anyị kwere na Jizọs nwụrụ sikwa n'ọnwụ bilie, otu a ndị eme ka ha daa n'ụlọ ọnwụ site n'aka Jizọs, ọ bụ ndị a ka Chineke ga-ekuru ka ha so ya bịa. N'ihi na nke a ka anyị na-agwa unu n'okwu Onyenwe anyị, na anyị onwe ndị dara n'ụlọ ọnwụ ụzọ ma ọlị, n'ihi na Onyenwe anyị onwe ya ga-ewere oke ikpo okwu were olu isi mmụọ ozi, werekwa obi nke Chineke si n'eluigwe rịdata. Ndị nwụrụ n'ime Kraịst ga-ebukwa ụzọ si n'ọnwụ bilie. Mgbe ahụ anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ, anyị na ha ga-ewerikọ n'igwe ojii izute Onyenwe anyị n'ime mbara eluigwe. Otu a ka anyị na Onyenwe anyị ga-anọkwa mgbe niile. Ya mere, were okwu ndị a kasịrịte ibu ụlọ obi. Nke a bụ okwu Onyenwe anyị. Abụ nọmba 35. Anwụrụ n'ihi gị ka o jụọ na 35.
ebe unu matara na ndọwa unu na-adọba onwe unu n'ọrụ abụghị ihe efu n'ime Onyenwe anyị. Ka bụ okwu Onyenwe anyị. Abụ 91. Abụ 91 program.
12 from verse 1. Remember now your Creator in the days of your youth, before the difficult days come, and the years draw near, when you say, I have no pleasure in them. Why the sun and the light, the moon and the stars are not darkened, and the clouds do not return after the rain. In the day when the keepers of the house tremble, and the strong men bow down, when the gardener sees, because they are few, and those that look through the windows grow dim. When the doors are shut in the streets, and the sound of grinding is low, when one rises up at the sound of a God, and all the daughters of men are brought low. 5. As with almond tree blossom, the grass of the east, a body, and the desire fails. For man goes to his eternal home, and the monarchs go about the streets. Remember your Creator before the silver cord is loosed, or the golden bowl is broken, or the pitcher shattered at the fountain. We return to the earth as it was, and the spirit will return to God who gave it. 8. Vanity of vanity, says the preacher, all is vanity. And moreover, because the preacher was wise, he taught the labor knowledge. Yes, he pondered and sought out and set in other many proverbs. Peter sought to find acceptable works, and what was written was upright, was of truth. 11. The words of the words are like gods, and the words of scholars are like well-driving men, given by one shepherd. 12. And the Father, my son, be admonished by this of making many books. There is no end. And much further is way worrisome to the flesh. This is the word of God. Oh
shine upon you. Be gracious, gracious unto you. The Lord bless you and keep you. The Lord lift his countenance upon you and give you peace, and give you peace. Lord, make his face to shine upon you and be gracious unto you, and be gracious. Oh Lord, be gracious, gracious unto you. Jesus, I pray. Jesus, I pray. I family do not mind the battle wounded and we and holding palm branches in their hands. They called out in a loud voice, "Salvation comes from our God, round the throne." The elders and the four living creatures. Then they threw themselves downward in front of the throne and worship God, saying, "Amen, praise, glory, wisdom, thanksgiving, honor, power, and might be to our God forever and ever. Amen." One of the elders asked me, "Who are these people dressed in white robes? And where is their come from?" "I don't know, sir." "You do," I answered. He said to me, "These are the people who have come safely through the terrible persecution. They have washed their robes and made them white with the blood of the Lamb. That is why they stand before God's throne and serve Him day and night in His temple. Who sits on the throne will protect them with His presence. Never again will they hunger or thirst. Neither sun nor any scorching heat will burn them, because the Lamb who is in the center of the throne will be their shepherd, and He will guide them to spring of life-giving water, and God will wipe away every tear from their eyes. This is the word of the Lord.
Apple number 50. Akọbara Lily Apple number 50. Jehova na-adị ndụ. N'ezie, onye kwesịrị ọnwụ ka nwoke ahụ bụ nke na-eme ihe a. Ma nwanne atụrụ ahụ, ọ ga-akwụghachikwa ya ogbenye ahụ okpukpu anọ, n'ihi na o mere ihe a na n'ihi na o nweghị ọmịiko. Natan wee sị David, gị onwe gị ka nwoke ahụ bụ. Otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, mụ onwe m tere gị mmanụ ịbụ eze, mụ onwe m napụtakwara gị n'aka Sọl, m wee nye gị ụlọ onye nwe gị na ndị inyom onye nwe gị n'obi gị, nyekwa gị ụlọ Izrel na nke Juda. Ma ọ bụrụ na nke ahụ dị nta, m ga-atụkwasịkwara gị otu a na otu a. Nke a bụ okwu Onyenwe anyị. Even I without going to testify. Even I tonight go to testify on behalf of our mother, Afo Muleze, popularly known also as Igwe. I'm going to for a few years, but ever since I came here, she took me as one of her children. Mona Igwe, I'm going right from Enugu. Ogai Kalego Okoloni. Mona I'm going for over 40 years.
That's the extent of our relationship. Even right from before whatever America and all that. And even in America, we still kept in contact and the relationship continued. Down to the wife and then the siblings and all that. So there's a very, very strong tie, very strong bond. Then when I came and I saw Mama, she took special interest in me and I also took special interest in her. I want to say that we developed a kind of bond and a kind of relationship that I would call her my gist partner. We are a partner of fun. All I can do ever, by any room in a family, I am not partner, or not child, or not prayer. As you can notice that Mama, she has a lot to say. Omunye mala partner. And offer a more who are the ones no change about there. Sometimes Papa no room. I am not about it. And Mama that I like German mango fan. This German mango. So all I can move around offer the whole German mango matter. Sometimes we tear in a pocket, sometimes we tear in a tree. We are so we had a very wonderful relationship. And I'm going to make Abuja, sometimes in Bata. We'll be able, especially to see her. And Munya Mocha, I am Napa. You know, a lot of things I can say about Mama, but if I notice about her, that she had a lot of passion for her children. She had a lot of passion for her children, especially her boys, Igwe and Nkwelle. She said a lot and she was passionate about them. And Mama saw herself as somebody who was to her. Because if you all your chiku if you all your chiku and one of the most important things to me, one of the most important things also that happened in my presence was Mama witnessing her son to become the Igwe of Ezunaka. Right from the time and our plan, the palace was a very busy place. And our plan, we just places and things like that. On our one, we see that now. Igwe, now where I am, now where I am. We say, no matter what happens, will be an action. There will be ways to do this. This is something that has been written by God and nobody can take it away. But then my greatest joy is that when it happened, Mama was alive. Mama witnessed it. Mama saw it. And that was a great fulfillment, a great source of joy. That moment was like the moment of, I'm sure you remember the woman called Hannah in the Bible that was always expecting the coming of the Messiah. And when Jesus was born, she went into the temple and she said she was thanking God, she was praising God. That was exactly how Mama felt and how I also felt for her. That she saw this, she not only had the rumor, she not only saw it being planned, she not only saw it being, deliberated upon, she saw the manifestation. If I remember today, tomorrow, by the grace of God, is a celebration of life. We are celebrating the life of a woman that has seen all. That has seen all. She has seen her children, she has seen her children's children, and she has seen even beyond that. She has seen the good, the bad, the ugly, but most importantly, she has seen the very good part of life.
Her children took very good care of her. Mama did not lack anything. Mama did not lack anything. Mama did not lack anything. As a matter of fact, the last time I came here, I did not come Mama. A day before Mama died, I was in town. And then the impression was so strong on me. Who left Mama? To me, it was like a natural thing. Anytime we around India, but that day was special. That day was special. That thing kept on telling me, go and see Mama, go and see Mama, go and see Mama. The message in the men at town, then be about straight. Come back to my friend Apollo. By that time, she was already ill. She was already undergoing a very deep situation. So when I was here, especially and I left. That same, the next morning, I heard that Mama had gone. So I want to thank God that Mama lived a good life. She saw it all, and to the glory of God, we are here to celebrate her life. Though we miss her, but we celebrate her life, and we will continue to celebrate her life. And to my friend and his family, I say congratulations to all of you. You've given Mama the best, and she's very proud of you. Everyone with Mama, why are they letting you talk? Don't change it. Okay. I can go to Ezunaka, Teresa, and Achu. My mom was the second daughter, and the second issue. Puta, Iba, or testimony, as we call it, about Mama. Mama is my grandmother, like I said. I'm a Ramia, right from Mama, or Yak or Mato. Not one name will be man. I can remember when we were small, not going through education very well. My mom got to school because mom for education, she became a graduate. Makanama, Barambo, Naka. I do them with my mom at that school. Manaba holiday, why you school, and I have one time was I know it's a man to throw my deliberation. Man, the guy of man. One thing about her, in fact, I did from Ofite. My cousins, when I came from okay, and I see Shiki. Mom way Shiki. Like this family will be cooking differently from another pot. We ate from one pot, and that held us together. The unity, the resilience, Chineke. She really lived a fulfilled life. 97 along forever. But even at that, she had strength. I was there to 23 December and first week of January. I was very, very strong. No.
Jesus Christ. Anyị na-aranye Ezunaka n'aka gị dịka nhazi ka ọ gaa nke ọma dị ga-esi mba dị iche iche obodo dị iche iche iji wee gbakọta maka mmemme a ga-abịa n'udo. Okwu nke ndị nsọ gị zọrọ n'ezinụlọ a ga-eweta mmepe ụzọ na ọṅụ na-agaghị atarata. Ihe ọbụla bụ mkpa nke ezinụlọ a mezuo ya kwenye ha. Ekwela onye nwe anyị mgbe a ga-agbagharịsịa maka akwamozu mama. Ekwela ka ndị gị daa n'alụ ọnwụ. Ekwela ka ha daa n'ọrịa, kama were aka gị dị ike jigide ha. Otu ihe ka anyị na-arịọ n'aka gị nke ahụ bụ nke a, na ị ga-enye anyị ilu igwe dị mma wee ruo mgbe Apostles Christ bụ onye nwe anyị. And the church say, Amen.
Jesus. Ekene kaichi bịakwute esi onye nwe anyị Chukwu pụrụ ime ihe niile ikpe mme nke ụnyaahụ ka isi duo anyị ọga nke ọma wee rue tata ma ndị ka nọ n'ụzọ ebute arụ mmadụ anyị na-enye gị ekene onye nwe anyị ọ bụrụ na gị bido eteghị obodo n'efu ka onye nche na-eche obodo were aka dike gị bịa chekwaba ijosi ka ụbọchị taa ka site na mmalite a luo na-ebula arụ mmadụ jee n'ụlọ ka fọ ofufe nrụ na ihe ndị ọzọ a ga-eme n'ụbọchị taa anyị na-aranye n'aka gị onye nwaanyị ka ịdị achịa maka na ebe ị na-achị ọ dịghị ike ọzọ pụrụ iche ka ọ ga-abụ site na abụ olu ọma site n'ekpere site n'okwu nsọ gị n'ụzọ dị iche iche a ga-esi wetara ihe ụgwọ mgbe ebenatara gị otuto nọnyere anyị o Chineke chịa n'ime ya alaeze ọbụla nke na-eseghị na anyị ji aha Jizọs akpatuo ha niile ọ bụ naanị alaeze gị bụ Chineke ga-achị were aka gị were onwe gị aha ka ọ ga-abụ na nchịkọta ka ị wee rie otuto ndị na-abịa abịa n'okporo ụzọ n'ụgbọelu na ụgbọala na ụkwụ ala ị ga-enye ha amara iche anyị agaghị anụ akụkọ ọjọọ ọbụla n'ikpeazụ anyị ga-eji ọṅụ bunatara gị otuto mma mmadụ gị anyị ma n'imezuwe ya n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ekpere ka onye nwe anyị Praise the Lord. Actually, keep it back on the land. I come here, you can find Igwe, say photo. On the one record, no Saturday, I remember Kwanyalo, Mamia, we pass. No, it's actually Henry, Igwe, say photo. Right. Jesus, oh,
most welcome. Apongo Nkwelle na Nkwelle Ezunaka. Aya wana abata. Ya wana abata ni ike ni na ya
ga-afụ ndị band pụkwa ụmụ nwaanyị ndị ọzọ gasị Frank Adigwe nọ afọ 97 can never be 9 or 7. We appreciate God. Adigwe Orufu. Nnukwu mmadụ abụọkwanụ fecha ada eji ọnụ etinye azụ n'ofe ọ bụrụ na isi na 97 dị izi ịtara ya ịma ka o si adị and it's just not just 97 years but 97 years full of sound health mami jegidekwara ụka wee ruo n'ọnụ akwụkwọ onye kelee anyị na-ekele Chineke na-ekelekwa ezinụlọ ndị be a na-achụ na na-ekele ndị St. Barnabas n'oke mbọ ha gbara na ekpere ha ji wee kwagidesie mama ike mama wee nwee ike wee sonye na 97. Ọ bụrụ na ị nọrọ ebe a taa ị na-enwe aṅụrị ọ nke a ka a na-akpọ mmadụ ịbịa zọrọ nka ịgbasi egwu ike ịba 50 ịadị egwu ị na-agba ịba 60 ịwụli elu awụlie iruo 70 ịwụzi ezigbo amụ na-asị ma ọmị anyị nnọọ ọkụ anata a na-achụna anyị na-asị gị nnọọ mana ama m na ya si grateful to God for the life well spent. Life well spent. Ọ bụrụ mgbe anyị nọ na mama jere ụlọ ọgwụ wee nọọ ya 1 week ụdị ife ahụ adịrọ o nwekwu mgbe anyị na-abịa ebe anyị ọgwụ ife a na-eme wee na-aga ekele dịrị Chineke ekele dịrị Igwe Nkwelle Ezunaka obi ọra na-achọrọ ekele dịrị ọmụọgọ ekele dịrị ọnwụ n'ọma anyị anyị na-asị ma ọmị anyị nnọọ mama nnọọ Ezinne Teresa ọkụ anata anachọrọ mother of peace nnọọ ihe anyị ga-aka akwere ma ọmị anyị ugwu ka azụ anyị mesịrị ebe taa anyị asị ya gamasịa ndị otu anyị anyị ya bụ afọ paradise You are most welcome. I thank all the clergy, the bishops here, the venerables, all the canons, all the reverends, the church teachers, I now soon know. All the clergies, you are most welcome. All the clergies' wives, you are most welcome. Ndị ọrụ kanon, I now soon know. Ndị na-ebịara ka ha kwanyere ma ọmụ anyị esi. I now soon know. All the venerables, Kahanagida, Mabano, Kaina, on the Kayasina, come and go close to where I will be that. But I think I got why I is refusing them. I like the practice in the name of Banana. And I will do to see Kaka, now reading, now Jesus. I
anyị na-ekelekwa ụmụada ebe ọ dị gị bụchere ka ezi mma na ị ga-akpọlite otu na mkpụrụ afọ nke mama ịbụ onye akara eche ụmụnna ka fa banye fọ nwunye fa. Okay, Ifeanyi nwere naanị nkeji ise ka mama wee chebe n'ụlọ ụka. 5 minutes ka e nwere. So ife ọbụla anyị ga na-eme now, a ga-agbapụ ọsọ right this minute because I'm calling on sinners.
Yes. But in the time, I put one on
site n'okwukwe n'ime Jizọs Kraịst. Anyị anara arụ nwanne anyị nwanyị Feriza Ọkụanata maka ofe nri ili ya, ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ nọnyere anyị, ka site n'ofe nri uke a, ka o site n'ike mmụọ nsọ ya gbaa anyị ume ma kasịkwa anyị obi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Jesus, onye nwanyị. Wejere gozie. N'ala otuto n'ihi ndị niile sitere n'aka ya rite ọtụtụ uru dị iche iche.
n'ihi ike ọ natara ịlụ ọgụ n'okpuru ọkọlọtọ Kraịst megide mmehie ụwa na ekwensu. Dịka ọ rapụworo ụwa ahụhụ nke a, nyere anyị aka bụ ndị dị ndụ ijisi ike ma hụ na anyị ketara oke n'ọṅụ ebi ebi nke gị na mgbe ikpeazụ site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Number 90, page 42.
sitere n'akwụkwọ oziọma dịka Jọn dere ya n'akwụkwọ isi nke 11 maka na amaokwu nke 17. John chapter 11 from verse 17. Ya mere mgbe Jizọs bịara ọ hụrụ na ọ dịwori n'iri ụbọchị 4 ugbu a, ma Betani dị Jerusalem nso ihe dịka fọlọn 15 n'ebi anya. Ma ọtụtụ n'etiti ndị Juu bịakwutere Mary na Mata ka ha wee kasie ha obi n'ihi nwanne ha nwụrụnụ. Ya mere mgbe Mata hụrụ Jizọs na ọ na-abịa, o wee zute ya, ma Mary na-anọdụ n'ụlọ. Ya mere Mata sịrị Jizọs, Onyenwe anyị, ọ bụrụ na ị nọrọ n'ebe a, nwanne m nwoke agaghị anwụghori. Ma ọ bụrụ ugbu a, amatara m na ka ihe ị ga-arịọ n'aka Chineke ra, Chineke ga-enye gị. Jizọs sị ya, nwanne gị nwoke ga-esi n'ọnwụ bilie. Mata sị ya, amatara m na ọ ga-esi n'ọnwụ bilie n'ụbọchị mbilite n'ọnwụ, n'ụbọchị ikpeazụ. Jizọs sịrị ya, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye na-ekwere na mụ, ọbụna ma asị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ, nke na-ekwerekwa na mụ, ọ gaghị anwụ ma ọrị ruo mgbe ebighị ebi. Ikwere nke a? Ọ sị ya, ee, Onyenwe anyị, mụ onwe m ekwerewo na gị onwe gị bụ Kraịst anyị, Ọkpara Chineke, onye na-abịa n'ụwa. Nke a bụ okwu Onyenwe anyị. 249. I stood in Jerusalem, the silent temple the children singing, and Igwe was the song. We taught the voice of angels from evening of sorrow. We taught the voice of angels.
nwe anyị bụ Chineke na-adị ndụ ruo ebighị ebi. Daalụ maka na n'ọnwụ na ndụ anyị bụ nke gị. Ọnwụ abụghị ike wepụ ndị nsọ n'ebe gị bụ Chineke nọ. E mere Chineke anyị na-elekwasị gị anya na mgbede ka mba. Were okwu gị gbaa anyị ume. Were okwu gị doo anyị nsọ n'ihi na okwu gị dị nsọ. Okwu nke ọhụrụ na ntụgharị uche anyị na-egewe n'okwu gị. Were ihe a ga-anara nke ọma n'iru gị site na Jizọs Kraịst onye nwe anyị. Praise the Lord. Chineke ekele onye mere ka ọ dịrị mụ na gị mfe isi ebe dị iche iche ịbata n'ime ọzọ Nkwelle maka ofe nri ikpeazụ nke mama anyị Ezinne Teresa ọkụ anata anajụla onye ọ dị Chineke ezi mma na ọ ga-alakwute ya na mgbede ka mba. Dịka anyị na-ekele Chukwu, Chineke na-eme ife niile ọdịmma n'obi ya. Mama m bụ ndozi isi ya ekpere ọ sị na Chineke na afọ maka Chukwu. Afọ emere gịnị? Afọ emere gịnị? Afọ maka Chukwu. Mana ị na-anya na ekele mụ ya n'ụzọ na-abụ. Nke mbụ ka nkene Igwe Nkwelle. Nkwelle, His Royal Majesty Igwe Obiora Anaju. Okay? Igwe na-eje ụka. Nne na nwunye ya n'ụlọ ya. Dịka Igwe na-elekọta obodo. A very nice man, humble young man. Onye Israel na-enweghị ntụpọ dị n'ime ya. Onye Oze algo na-emeghị gịnị na-adịghị n'ime ya na onye Nkwelle algo na-adịghị n'ime ya. Ka anyị kene gị dịka Igwe na-elekọta obodo. Incidentally, Igwe na-elekọta obodo bụ onye abụrụ chief mọna. Mụna ahụ na-ekele n'ụzọ ya. Ekelego m ya dịka Igwe. Ka nkelezie ya na ọ bụ mama ya. Igwe dị na ụmụnne gị na lọlọ. Kechi oge, kechita nke a, onye ngwa were nnaba na-esikwe ndị gị ịmana ama gị itochesi ya mama gị ka ebiri na ịbụ nwatakịrị eziokwu ga-asị oge nke Igwe bụ Igwe ọ na-abụghị Igwe ọ gara abụghị asị Obiora so mana ụlọ mana nkịta asị arụrụ nne ọbụla mmadụ dị wee nwụọ nne ọbụ ya
nne obodo beribe mmadụ ilu ụzọ ma ya ọ na-ewute mgbe ọ ga-anatazi na-afụ na awụrụzi ego echite oge na mgbe ụlọ ife ndị ọzọ ịbụrụ ife mwute ka ọ bụ mana anyị na-ayọ ka Chineke gbaa unu ume kasị unu obi Igwe gị na ụmụnne gị niile n'aha Jizọs. Ma agaghị m ikele Igwe na ụmụnne ya maka na ife na-enye m ọṅụ abụrụ ife na-emeta pese. Igwe nwere ike abụghị m ndị akpa m na-ebu ụzọ bịa eburu ịnyịnya buru moto ihe ndị a niile bụ ihe na-emezi ka ụwa wee na-ekwu. Igwe na ụmụnne ya akwụsịgo ma bịa ma abalị ya na gịnị na ndụ onore ihe kwuru ha gwara na gịnị maka na ebe anyị na-apụta ihe afọ ndị mmadụ onye siri nri ya anya otu ihe mmiri onye juru ya afọ o mere ya okenye for one